anyị uche nwere ka ihe a dị uche ịma ihe a na INEC a na-ekwu na ekpechala ikpe si INEC ngwa na ọkagbuo aha nda Accord Party na Alliance Gini APP ZLP Accord Party name them si aka wepụ ya akwa ịma na ndị emechala primaries ama m ịghọtara ọpụta ndị ha na-ahọpụta ke ị chọrọ ka Adeleke na-amị ịma ka ọ dị Atiku Amaechi na ndị ọzọ ADC na-ahọpụtala Atiku anọrọla ha na mgbagwoju anya emechala primaries mecha ihe na ị gazi ugbu a bịa kpezi ikpe na-asịzi n'aka mere Atiku ji wee pụta na-ebo Tinubu ebubo na ọma na ya nwa na anyụ ihe a na-esi thank God NDC ya nọkwa dị na ya nwa nọ ya nwa na anyụ ihe a na-eme gịnị na-esi ya kwesịrị dị na-eme ahụ ka ọ maghị ihe na-eme n'ọma nọ ya nwa na anyụ ihe a na-eme gịnị na-esi nye ndị na-amaghị n'ụbọchị ụnyaahụ ka ụlọ ikpe ukwu ala anyị dị na Abuja site n'aka ọkaikpe ziri ezi Peter Lifu nọ wee chabie ikpe kpuo onye INEC iwu ka ha gbapụ ya ọsọ wepụ aha otu pati African Democratic Congress bụ ADC wepụ aha Zenith Labour Party wepụ aha Accord Party wepụ aha APP na pati ndị ọzọ akpọchara aha ka ewepụ ha n'ebe edebanyere aha otu pati ndị enwere n'ala anyị ama m na aghọta si na pati ndị a ha dara iwu n'okpuru iwu jigidere ala anyị nwere ihe arụtụrụ aka ebe ahụ mana nchịkọta okwu wee bụrụ na enye na INEC iwu si kagbuo aha ADC uche ya wụrụ now n'aha pati ndị enwere n'ala ya uche ya wụrụ now achọpụta ihe all this why ya wụrụ ugbu a ya wụrụ now no now ọ dị ego ịma ka anyị na-elenụ ka ya bụ ihe ga-esi eme gịnị aga mba Tunisia a nọrọla n'ụbọchị ụnyaahụ mee ka ọha na eze mara na ha achụọla onye nkụzi egwuregwu bọọlụ ha bụ Sabri Lamauchi dịka mba Sweden ji chọkpụ goolu ise ha satara naanị otu ji gosi ha nkarị na bọọlụ mbụ ha gbara na mamaka iko mba ụwa bụ World Cup ozugbo agbachara bọọlụ ahụ asị ya ngwa lawa agbara ya ụgbọ nwa mkpi ozugbo a na-egbo pem masị ya gwụsigo asị bọọlụ agbọla agbachala bọọlụ enye ya akwụkwọsị mgbe ịgbalịala bọọlụ mba agba gị 5-1 akụrụ na-aga onye mazi ihe a ga-agba gị amaghịla ghọta onye mazi ihe a ga-eme gịnị a ga-agba gị oge ihe ji ada ọnụ n'ala anyị bụ Naijiria ji pasentị 15.93 15.93% ji gbago n'ọnwa Mee gara aga ka ihe nchọpụta emere bịara gosi where is the lie ịma na echere m na Clara nwoke ọcha na ihe a na-ekwukwa ihe na ụka ụkwa abarị tuturuo mgbe m gara yesterday sị ka m gụrụ pure water ṅụọ pure water abụọ asị 100 naira mmadụ ihe akọga ọnụ enyeghị m okwu ọ na-efe gị efe na ntị ọnụ enyeghị m okwu ihe ọ pụtara bụ na ị na-eji 100 naira inogo drink water ị ga-aṅụ mmiri ga-eju gị afọ maka na otu pure water agaghị eju n'onye mmiri na-agụ ọwụ ereduzuchala sachet ya ereduzuchala ya ọ dịghịzi ihe mgbe ụfọdụ pure water ọwụ ụfọdụ na-atọ ihe mmadụ na-aghọtaghị ụfọdụ na-eshi amadụ m ihe ọ na-eshi ụfọdụ na-atọ ihe mmadụ na-aghọta ihe ọ pụtara bụ na ị na-eji 100 naira ị gaghị aṅụ ọdịnarị mmiri na Naịjirịa obodo agwala obodo agwala uche Alex Oti gọvanọ steeti Abịa ọ sị na ọ ga-ele Abịa steeti tụgharịa ya wụrụ obodo steeti ịbata gị na-ekpori ndụ achọrọ ihe nara n'ụlọ Owerri wo Imo steeti wụ n'obodo ya na-abịa ịbata steeti Owerri wokwo achọrọ na ịnara anyị na mkpori ndụ Owerri mana Alex Oti na-agbalị ka anyị na-ele ya nwoke ọma atụgharịala Abịa atụgharịala Aba abụrụzie ebe onye ọbụla chọrọ ịga ga-abịrị ka ọ dị Oshomole apụtala kwuo na Obiọma dị ndị senetọ ala anyị n'ebe Akpabiode na ya bụ Akpabio ji ahụta ya dịka ekwensu na Akpabio anaghị eji anya ahụ ya ịma ọ bịara na nso nso a bụ Akpabio ebubo na ihe mere ya na ndị otu ya ji nye iwu si nwụchie Melekiarị ka emee ya nyocha Akpabio asị mba Akpabio na ndị otu ya asị mba bụ maka na Melekiarị bịara họpụta nwa Akpabio n'ọkwa kpọrọ aha na NNPC
It is okay. Allegation wodimiri. Ike gwara. Kọdịla anyị na akwụkwọ akụkọ Daily Post. Akwụkwọ de 2027 otu pati African Democratic Congress bụ ADC ahọpụtala Amaechi dịka osote Atiku bụ onye ga-eji ọkọlọtọ otu pati ha azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na atụọla otu onye ọrụ ugbo ọwụ na steeti Borno mkpọrọ afọ 15 maka ọjụjụ ọ jụrụ ịpụta bịa gbaa ndị Boko Haram ama n'aka ndị ọrụ nchekwa. Otu pati APC nweta ha mmeri na ntuliakaelu afọ 2027 aga m akpara mgbomgbo na mgbomgbom si na Naịjirịa gbafuo ka onye ji ọkọlọtọ otu pati African Democratic Congress bụ ADC azọkwa gọvanọ steeti Jigawa bụ Sabo na Kudukporo. Oge ihe ji ada ọnụ n'ala anyị bụ Naịjirịa gbagoro nke ọjọọ ya n'ọnwa 3 gara aga bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Aminu Gbazo bụ onye ji ọkọlọtọ otu pati NDC azọkwa gọvanọ steeti Kano ahọrọla nwa nwoke Kwankwaso dịka osote ya. Nwa Obasanjo bụ Iyabo Obasanjo esonyere ha na otu pati PDP dịka o mechara naanị otu izu ụka ọ gbahapụchara otu pati APC bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na unu ji ọkụ egwu ka otu pati African Democratic Congress bụ ADC kwuru dịka ụlọ ikpe chabichara ikpe ma nye iwu ka ewepụ aha ha n'ebe edebanyere aha otu pati ndị e nwere n'ala anyị. Ndị uwe ojii steeti Imo amalitela ijichi ụgbọala na-ebughị akara ụgbọala bụ pleti nọmba bụ akụkọ na-adadịrị n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati African Democratic Congress bụ ADC na-achọ ka anwụchie ya bụ onye ọkaikpe nyere iwu ka ewepụ aha otu pati ha n'ebe edebanyere aha otu pati ndị e nwere n'ala anyị. Ọ dị egwu. Mgbadamgba. Ọ Peter Lifu onye chabiri ya bụ ikpe ụnụ ọ ga-anwụchinwu ya? Anyị ma aha onye chabiri ya bụ ikpe Peter Lifu. Ha na-eme ka ha amaghị onye ọwụ. Ọ bụghị ji ọ na-ekwu ya ụnagofi aresta m. Ama m na-aghọta ebe anyị na-aga mana nwaanyị ọma ihe nke a shọkụrụ ADC. She even shocked me. Anọ m na otu pati ADC o. Mgbe m hụsịrị ya bụ akụkọ m echee na ụka awụ ụka yara gburugburu. Lekwa anya akwụkwọ akụkọ ọzọ ebu ya sị are you kidding me? Nne anyị otu mpụpụ ọkwa anya. Ihe ụnụ na-akọwa bụ na maka na ka ya bụ ihe si aga ihe ọ pụtara bụ na Atiku agaghị eso azọkwa onye isi ala Naịjirịa. Nye ndị na-amaghị. Nye ndị na-amaghị. Ọ ga-eme ya nwa fet. Ọ problem. Ma Atiku esoghị zọkwa onye isi ala Naịjirịa. Ọ problem. Uche, ime ebe anyị na-eje na we are going to see them. Asị m ka njụ ọnụ gị Atiku esoghị zọkwa onye isi ala Naịjirịa. Ọ problem. Otu pati ADC is a problem. Ha. Well, ndị uwe ojii steeti Imo amalitela ijichi ụgbọala na-ebu ya akara ụgbọala bụ pleti nọmba. Uche o. Dịka nke a bụ dịka ntụziaka onye inspector general ndị uwe ojii ala anyị bụ Olatunji Disusu wee dị. The whole state. Ama m na-aghọta. N'ihi ya ịbụrụ onye na-anya ụgbọala ị na-agba ọgba tumtum nke ọbụla ị na-agba hụkwa na o bụ gịnị pleti nọmba i get why ekwukwala na ịnọghị ya. Mana enwekwa ebe m chọrọ ịrụtụ aka ọ naanị nke ndị nkịtị ma nke ndị ọchịchị osokwa ma nke ndị nkịtị ma nke onye ukwu ma onye nta. Ndị na-achị anyị ha na-agbafe ọtụtụ ụgbọala ha na-ebu anaghị ebu akara ụgbọala ụfọdụ anaghị ọkụ okporo ụzọ ọwụ
a na-erubere ya isi maka ha nwakarịrị iwu iwu orukwara ebe ha nọ ka ọ naanị ndị nkịtị ọ dị ego. Aminu Gbazo bụ onye ji ọkọlọtọ otu pati MDC azọkwa gọvanọ steeti Kano ahọrọla nwa nwoke Kwankwaso dịka osote ya. N'ụbọchị ụnyaahụ ka ya bụ akụkọ nọ wee kpọpụ na nwa nwoke Kwankwaso abụrụla osote Aminu Gbazo. Amami na-aghọta politiks siri ike. Politiks na-egene siri ike. Kwankwaso na-epushikwa nwa ya o. It's okay. Nwa Obasanjo, nwa ya nwaanyị bụ Iyabo Obasanjo esonyere ha na otu pati PDP dịka o mechara naanị otu izu ụka ọ gbahapụchara otu pati APC. Anyị ma amaghị pati nke PDP nke o sonyere ma ọ bụ nke Wike ka ọ bụ nke Turaki ka amami na-aghọta ebe anyị na-aga ije asịrị ike wee bụrụ ya ike gboro nwune atụọla otu onye ọrụ ugbo ọwụ na steeti Borno mkpọrọ afọ 15 15 years imprisonment maka ọjụjụ ọ jụrụ ịpụta bịa gbaa ndị Boko Haram ama n'aka ndị ọrụ nchekwa. Ọ hụrụ ndị Boko Haram jụ ịgba ha ama kpachie ha esocha ya bụ ihe ya bụrụ eziokwu na ọ kpachiri ha. Clara Nwekocha atụọ ya mkpọrọ afọ 15 ihe na-eme ezigbote ihe na-eme amami na 15 years plenty ọ karịrị akarị amami na-aghọta wee bụrụ ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch. Aka ndị uwe ojii steeti Anambra akparala mmadụ 2 maka ịganye aka n'ịrụpụta mmanya ọkụ akọhọla adịgboloja bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu nwoke ọgwụ na Abuja ejirila ụdọ njikọ bụ chen jike nwanne ya nwaanyị ụkwụ na aka ma kpọchibido ya ụzọ ruo ọnwa 16 16 months. Aka ndị uwe ojii akparala otu nwaanyị ọgwụ dị ime ji esiere ndị ntọrọ mmadụ nri na Abuja bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii steeti Anambra penwuru n'otu nwoke ọgwụ na steeti ahụ aha ya bụ Ifechukwu Okechukwu maka igbu ọyị ya nwaanyị. Gọọmenti steeti Kano amawapụtala otu ijeri naira na ome ise 1.5 bilion naira maka agbamakwụkwọ mmadụ dị 1,500 1,500 couples. Ụlọ ọrụ Dangote ejirila naira 75 75 naira ji butuo ọnụ ego ha ji ere 1 lita mmanụ ụgbọala ha. Uche wefu ụlọ ọrụ Dangote enwe mgbe akụkọ buru ya na agara ire 1 lita mmanụ ụgbọala 6,000. Amami na-aghọta tangof ụlọ ọrụ Dangote ọ na-agbalị ajụjụ wee bụrụ dịka ọ na-ebutukwa ihe ndị a ọ na-erifletkwa n'ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị. Ọ na-erifletkwa maka na ndị ekpechirila bụ na gịnị ha ekpechirila. Ị gaa n'ụtụtụ 1,340 ị gaa n'ehihie 1,350 ị gaa n'abalị mgbe ụfọdụ echenjie ya bụrụzie 14. Uche ọwụ dị na ị gbara 1 lita wo problem again ọ na-ezukwa n'ezu. Ọ na-ezukwa thank you. Ọ na-ezukwa n'ezu thank you. Elecha ị na-eme ya jos. Ị ma na mmanụ ụgbọala 5,000 naira anaghị eji pọmpụ mmiri ga-eju tank. Lewekwanụ m amami na weta ebe anyị ga-agbado ihe a mgbọ ihe niile ebe niile aka kwụrụ chi. Mgbe elu mgbe Naijiria dịtụ mma ka anyị were na ịma asụ ọgụ karịa ọgụ ndị agbajiri aka asịwa ndị agbajiri ọkpa sọrị ka anyị were si mgbe Naijiria dịtụ mma maka na mgbe ahụ a na-eretu ya 250 ọ dị ka ọ dịtụnụ mma ọwasị mgbe ahụ ijisi ike gbagbute 1 lita ma ọwa abụọ ị ga-eji ya pọmpụ jucha mmiri gị mana ugbu a 5,000 naira petrol fuel anaghị ezu ịpọmpụ ji 1 tankị mmiri. Ọ bụ oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụọ Naijiria. Uche nwaanyị ọma otu akwụkwọ bịara kwụfụ ụnyaahụ na steeti Anambra na ndị uwe ojii steeti Anambra bịara nọpụ nwere otu nwoke ọwụ na steeti ahụ aha ya bụ Ifechukwu Okechukwu maka igbu ọyị ya nwaanyị. Uche that story ilong lee ya otu ugbuo ya lee
ala na-egwu m ye nwatakịrị m. Ọ dị egwu biko ya bụrụ na ị chọrọ ịlụ nwaanyị ego iji alụ nwaanyị na-ara gị ahụ ịhụsiela anya steeti Kano na-alụnye mmadụ nwaanyị free. steeti Kano na ekwekwala na anyị agbaghị gị steeti Kano na-eke ndị mmadụ nwaanyị ewepụtala ha 1.5 bilion naira ezigbo ego iji alụnye mmadụ dị 1,500 nwaanyị na ịlụnye ha nwaanyị gbaa ha akwụkwọ n'ihi ya ụwa na-ara gị ahụ. Thank you. O nwere love of your life ị hụrụ mana ego adịghị. Gaa Kano. Opportunity o. Gaa Kano ka ata ya that nut. Thank you. Ka ata ya amami na weta ebe anyị na-aga eme ihe 1.5 bilion naira gị gba ha na isu ihe awụ love of your life agbọ na akpụkpọ. And iche o ihe niile sere m ihe niile a ga-eme ọ sụcha na ego a ịghọtala ọchịchị na-enweghị direction. Ọchịchị na-enweghị direction otu a ka ọ na-adị. Mas akwụsị were love of your life. DJ Mas ga-alụ nwaanyị na Kano ka a gbaa gị na ya akwụkwọ ọ dị ego ịma nwaanyị ọma ịlụnyecha ndị a nwaanyị ga-enyekwa ha nri. Ịma abịabịa filo na ego adịghị ụmụ okorobịa ọtụtụ ụmụ okorobịa ji agazi ịlụ nwaanyị. Ọwa ịlụ nwaanyị wụ isiokwu. Ọwa ịlụ nwaanyị wụ isiokwu. Alụ nwaanyị ụmụaka ga-abịawa a ga-enyekwa ha nri. Unu ga-enyekwa ha nri ka ọwa amụzie ha atụgharịa wụrụ bandit. Ọ dị egwu ka ọ dị Igbo bụrụ nzamama ọzọ nọrọ ebe ahụ agagharịkwala agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie n'ụtụtụ anyị eleba ya anya bụ isiokwu anyị ji wee wụchaa bụ nke gbadoro ụkwụ na Ojuju Kenneth Okonkwo jụrụ ịkwado Atiku na Rotimi Amaechi kwuo na nhọrọ otu pati African Democratic Congress bụ ADC họrọla Rotimi Amaechi dịka osote Atiku na ntuliakaelu afọ 2027 bụ mmegbu nye ndị Igbo. Anyị wee na-ajụ gị sị gịnị ka ị nwere ịgba Kenneth Okonkwo n'ụtụtụ a nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. My people, this information now for men the way they get urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, you
anyị wee na-ajụ gị sị ị kwenyere na ya bụ okwu Kenneth Okonkwo kwuru gịnị ka ị mere ịgba Kenneth Okonkwo n'ụtụtụ anya bụrụ na ị mere ọsịsa bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwanụ 0707-454-1014 0707-454-1014 kpọbata soro ibe gị tinye ọnụ n'okwu ịbọọlachi Uche Clever. ụtụtụ ọma Clara Ndalo. Ibolachi. The continuous Eluchie. Mwapuro go west. City of Progress. I'm na mbisi na po. ndewo Na anohom na politics ma obu ihe nda. Mana ihe m na-arịọ wụsị onye ọwụla Chineke tinyere mmụọ ya n'obi ịhụ na ndị Igbo nwetara ọchịchịrị mma ekwe n'aka ya anapụ ndị Igbo na mmewa na-emewu onye ahụ mee ya dịka nkịsị ya gaziere enyi ya gazie dịka nkịsị bọọnụ zibatara anyị ozi na Facebook anyị ọsọ ụtụtụ ọma beautiful radio presenter na ọ na-ekele anyị na ime ụbọchị magburu onwe ya gazikwara gị na anyị ahụ na nke gị Collins Osuagụ onye a na-etu motion si Imopolis zibata ozi ọsọ ụtụtụ ọma ndị nke m ndị oyim Uchenna Clara na ndị na-ege ntị n'ihe Peter Obi n'ala hụ Kenneth Okonkwo rịa elu osisi na ọ gaghị ahụ ya na o chere na ndọrọndọrọ ọchịchị Naijiria bụ movie ọ bụ ihe onyonyo movie ya ji nọdụ ala ya gaziri gị no motion nke a kụchapụla ọ n'ebe ahụ Uchenna Clever ọnụ ọha ụtụtụ ọma Clara nwokotele otide adị m mma Ibolachi igwe awụ ọlọtala ebe kwanụ Uche gị na nwanne gị de Mike ele ihe nụ na-emekwa ka anyị lewanụ this week igbe anyị butere Clara so like hụ ya so anyị ka nọ na-agbagharị praise God esi Douglas abụọ ndewo this week ka m nyedobere gị ya wụrụ na i butere Clara igwe m ga-agwa gị na nwoke karịrị ibe ya are you threatening me ị na-eyi m egwu ihe m na-agwa ihe m ga-emeli Uchenna Clever ọnụ ọha jemajedu Uchele ịgbakwa nke nwe eziokwu Kenneth Okonkwo ọ chere ma ga-enye ya vice president. Okay. That is why o ji fight ga Peter Obi. Ịla ihe Peter Obi tige mkpu ya mgbe ahụ ya na Amaechi na-atakụrụ Peter Obi wụ ya wụ ihe mechaziri wụrụ ihe na-apụta ọbụma na Peter Obi pụrụ Amaechi na onwe ya pụtakwa bịa kwue na-ekwesị izonu ya to the south. Ugbu na ọ mechakwa ya rutere Amaechi vice president onwe ke rutere Kenneth Okonkwo ọ ya wuziwe ya ọ dị m mma na ihe okenye nọ n'ala ahụ na nwatakịrị iri elu ọ gaghị ahụ ya Peter Obi hụrụ ihe dị ya niile tiwe mkpu n'oge Kenneth Okonkwo filuo eleghị anya na Peter Obi n'odi wiki kemekwara ka onwe ike dota his position because of his selfish interest. Ugbu now onwe ke ruru ya aka hello ndewo gaa n'ihu ihe m na-akọwa dị ewo alike m ihe mmege na then ugbu ọkwa na ọba na-ekwutu ihe a Atiku Kenneth Okonkwo ya gakwala to NDC because na ọ ga ebe ahụ ọ ga-etikwa ihe ọzọ na-ekwesị ihe ekwesị ndewo praise God ya gazie ọ n'ebe ahụ n'ụtụtụ a ezigbo mmadụ olu ya na-ada ụda n'igbo okwu nwana ya eze na-ata njaba ọmịnụ odogwu na redio ihe dị ọnụ mmadụ kacha ọnụ mma ndewo ka bụkwa nwa na ya eze na-ata njaba kemgbe eziokwu na mbụ agwa m Kenneth Okonkwo na ndọrọndọrọ ọchịchị ahụhụ ime ihe ejije Kenneth Okonkwo ugbu a ka ọ mara na ọ mmegbu ka a na-emegbu ndị Igbo e nwere ike ihe tụzi n'aka Atiku onwetagazi ihe ya bụ enwetazi onwe ya na ọ mmegbu ka a na-emegbu ndị Igbo amaghị ọtụtụ n'ime ndị Igbo na-eji ejiri ego tụtụ ụzọ na-ata ọhụ maka ọdịmma ụmụnne ha ihe Kenneth Okonkwo na-azọpụrụ mbụ maka ọdịmma nke ya ụdụ maka ọdịmma ndị Igbo ezogabụrụ mbụ maka ọdịmma nke ya ama Kenneth Okonkwo ọnwụ na onwe ihe ọma na ndọrọndọrọ ọchịchị ihe ya ga-egburu uche ya tuo okwu ebe ma chọbagodo ala Igbo ga-eche adị m o so na esi nwa kpago ala n'ala Igbo o so na ala Igbo ga-agba aghara taa ya gasị ike nwa mara ụlọ mma ndewo ya gazie
ya bụ chere obi gị adaala ụda nwa na ya eze na-ata nja aba Amarachi Nwachukwu si na-ekedezibata ozi ya ọsị Kenneth bụ onye nọ na mgbagwoju anya ọ dị egbo Christian Osuoha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị si Kenneth Okonkwo ya jemajedu na Chineke gọzie anyị abụọ anyị ahụ na nke gị Emi Pascal isi agbala aha gị bụ Henry isi agbala nke kansụl ime obodo were nọt zibata ozi gị isi Kenneth Okonkwo bụ onye ji eme ihe ejije Nollywood na ihe ahụ ka ọ ga-awụkwanụ ọsị thank you ịgbalịala ịnọ anyị ahụ na nke gị Godson si na-ekedezibata ozi ya ọsọ ụtụtụ ọma my people na kedu ka ụbọchị anyị dị ọ dị mma ọ sị in fact this man a na-akpọ Kenneth Okonkwo na icheghị na ọ maka esi egwu ndọrọ ndọrọ ọchịchị na ihe ọ na-ekwu ugbu a bụ ihe a na-akpọ aja mbele okwu aja mbele ọkwa ị na-aghọta mana ihe a niile ọ na-eme awụkwana ihe ga-eme ka Peter Obi na Chukwudemma gbaghara ya mmehie ya ọsị anyị ndewo na ime ụbọchị magburu onwe ya Innocent aka m dị ọcha ezigbote ọyị m ọsị ana m eme nke ọma na anyị na-eme nke ọma na nkelekwa nwunye m na redio ya gaziere gị nọ Innocent ịbọọla chie ndewo abọọla m Uchenna ndị Clara ndewo eleba nnu mere anyị dị mma yes Clara biko nwee ndidi ihe Uche gao mgbe ọbụla a na-agba final World Cup ọ ga-enye gị igwe ahụ ga-eji ije World Cup nwee ndidi ama m onye Uchenna na-emegide mana ịma onye ọkwa gị maka nsonyere ọkpa last time ọ chịrị nwa John alọzi ama n'oge nwa ịma Okonkwo chere na gbọrịgbọrị ahụ Amaechi gbaga n'osi ya n'obi aga m ahụ vice Okonkwo kwuru ozi ya na-akata ụmụnne ya o jiri nwanne ya riju afọ ịhụ nna ka acha bọọlụ ọmama ọ na-eme nkatọ niile ahụ ọ katọrọ Peter Obi akwa ọzọ nwa ya ka ihere ga-eme na o chere na a ga-eji ya mee vice president acha bụ na nwa jiri jisikwu ugbo onwe ya chere na acha gị bụ na acha bụ nnanụ ịhụ nnanụ ọ dị gbada mbadị bụ nwanne iji nwanne ya na-eriju afọ ma ọ katọọ nwanne ya ọ dị gbada mbadị bụ Chidi nwa John alọzie ya gazie Chidi nwa John alọzie gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị n'ozi nke a si n'aka Ben Chinwike ọ si bọọla Uche na Clara ọ si Kenneth Okonkwo egosila na ọ bụ nwata n'ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị n'aka si n'aka Azụka nnọrọ m ọsọ ụtụtụ ọma Aunty Clara na bro Uche ọ si awụ JP nnọrọ m na asịkwa na obi nze dị na kansụl ime obere Owerri West jizibata ozi ọ si anyị amakakwa n'ụtụtụ a ndewo n'aka si n'aka Ọmaga Nnamani ọzọ Francis Ọmaga Nnamani o si ya si Amagunze dị na steeti Enugu na-ekiri anyị n'ụtụtụ a ọsọ ụtụtụ ọma ndị my people na ndị na-ekekwa anyị na studio ebe a ọ si na ijisi ike n'ọlụ ọma anyị na-alụ ndewo n'aka a si n'aka Kingsley one day ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ya si Old Road Naked ezibata ozi ya ejikwa na akpụ ya Dede one day na Kenneth Okonkwo na ya ji gaga were oche na ọ na-akwanyere ya ugwu na mbụ mana ugbu a na ọ na-elezi ya anya ka onye na-eji Peter Obi na-achọ ka ọchịchọ nke onwe ya ị na-aghọta na ọ na-akparị Peter Obi na-enweghị ihe o mere ya o wee bụrụ ya gazie ị bọọla chi hello papa Ebube ya gazie Clara nwaanyị ọma ị bọọla chi nwee njiri maka igwe ahụ a ga-ebute ya ebute gwanụ ya nọ enye ya ha mọwụ Simon onye na-esighị ite akpara akpụ onye nchọrọ ikwu Kenneth Okonkwo eji ezu ike nwata ka ọ ka wụ na politiks ihe ọzọkwa na-ewu na ihu ya na-eme ndị politiks ya ma mgbe echi ha nwa ha niile wụcha mma ihu abụọ ihu ya na-eme ha ọwụ ihe Naijiria ọga Naijiria wụ na ihu ya na-eme ndị politiks ya politishans anyị so ha ga-ezu ike ndewo ya gazie ọ n'ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma Uchenna na Clara ụtụtụ ọma gọvanọ otu ugwu Ọjịakpọ nke bụ eziokwu bụ na Kenneth Okonkwo bụ onye meriri n'agha ịma asị onye rere nwanne ya ọ bụ na onye ahụ na-azụ ya ga-atụkwasịrị gị obi
ebe Atiku ahụ nọ n'ebe ọ na onye a nọ hụ nwanne ya na ya si ofu ebe ya na-akparị ya na-eme ya ihe akaja eme ya ihe dị iche iche ahụgwana mmụọ onye mba ọzọ ele otu ọ ga-adị mụ na onye anya o ji lechaa anya ya sị na jemaja edu alaikere m ihe mere ya ọ maka ya nọrọkwa ebe ahụ ya gbakwala gawa na ndị isi ga-aghasa maka ahụla m ya azụ onye nghasa ebe ọbụla ọ gara na Labour ihe rie ya ebe ahụ ọ bịakwala na ADC ọ na-akwadokwa ịpụ ga-agakwala na ND onye a resign ya oge ọbụla m hụrụ onye a enwere otu movie onye a asịrị m na-echetakarị living in bondage. Ị hụrụ onye a ọ ka na-live in bondage. Ya gaziere gị allegedly. Ka ọ dị na WhatsApp anyị n'ozi nke asị n'aka Kinsidi ọsọ ụtụtụ ọma Uche na Clara na Uche Kenneth Okonkwo bụ onye ndọrọndọrọ ọchịchị. Ọwa ọchịchị Kinsidi na-ajụ. Injinia Frank Uju Ebelebe si Amawụsa dị na Douglas zibata ozi ya ọsọ ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ mma na steeti Imo. Na ịhụrụ politiks ọwa about interest na Kenneth Okonkwo o nwere interest ka enye ya one political post maọbụ nke ọzọ mana ihe kacha mkpawo mmadụ inweta PVC ya na ọ bịara bịa chọpụta na ndị niile na-aba mba na-eti mkpu enweghị dị PVC na ọ dịkwa very bad na n'ihi ya anyị ga-aga nweta gịnị PVC anyị ya gaziere gị nọ ọ dị oke mkpa ịma PVC mmadụ bụ mma oji uche ya na-ekwekwa gị ihe ọ na-ekwukwa wee eziokwu ọtụtụ ndị enweghịkwa ya ọtụtụ ndị ihe niile a na-agbali na ọkwa n'elu ọnụ ịbọọlachi Uche God ụtụtụ ọma nwere ọma ekelele m ndewo onye nọ n'ụlọ ya bụ Chief Rotimi onye nkụzi m nnọọ ndewo ndewo ihe m chọrọ itinye na nkenke bụ na Ken nwere ihe ọ na-achọ Ken Okonkwo chọrọ ihe vice president so obiọma dị ya mgbe Atiku na-azọ tiketi maka pati ADC Amaechi ya na-azụ ọ mara na ebe ahụ Amaechi na-azụ ya aga Amaechi ekwukwuru okwu ka ọnụ ya na ya enweghị ike iwere onye na-esote onye isi ala obiọma akpanụ ya na ọrụ na ọzọ ala ugbo ada ọ ya maka a ga-enye ya esemokwu ga-abịara ọhụnanụ na ihe ahụ Amaechi kwuru okwu ịghọrị mmadụ ọzọla da were kwe ka ahụ ọsọ chọọ ọ ga-ewe n'ụwa ọ dị ego ndewo sa onye niile na-apụsị ike okwu ọnụ onye ndị na-ekwu akwụcha here ọnụ ha ndewo oyere nwanne ya onye rere nwanne ya onye ahụ na-azụ gị a ga-enwe ntụkwasị obi ebe ị nọ n'ihi na ihe anyị mepụrụ oke ka ị ga-emekwa ya oke ahụ n'ihi ya Atiku enweghị ntụkwasị obi ebe Ken Okonkwo nọ maka na ọ bụrụ ụzọ mee ya nwanne ya ọ ya nwawe onye ugwu ọ ga-enwe ntụkwasị obi o ji wee hapụ ya Atiku gbalịrị ịhapụ ya ya chọrọ ebe ọzọ ya gaziere gị onye nkụzi m oge ha bụ ezi nwanne anyị o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm na nnọkọ anyị na gị na nke ụtụtụ a n'oge na-adịghị anya o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị Kenduk Melody Band of Africa, the Grand Kokolo. Negani DJ J-Boy, Akana Kumpa Nelungpa, na Echo FM 100.7 Owerri. Sweet, sweet, Fanta Diallo. Ooh, Fanta Diallo. Sweet, sweet, Fanta Diallo. Ooh, Fanta Diallo. Fanta walking on the rainbow now. Shivering in the moonlight wave, on the mountain top.
the burning rocks. Sweet, sweet, Fanta Diallo. Ooh, ooh, Fanta Diallo. Sweet, sweet, Fanta Diallo. Ooh, ooh, Fanta Diallo. One day, Fanta freeway with the sun. I wonder one day, Fanta Milky Way under the sun. I wonder one day, Fanta freeway with the sun. I wonder one day, Fanta Milky Way under the sun. Over again, she flew away with the sun. Over again, she melted away under the sun. Over again, she flew away with the sun. Over again. Over again. I keep on wondering where she's gone. I keep on wondering where she's gone. I keep on wondering every day. I keep on wondering where she's gone. Sweet, Fanta Diallo. Ooh, ooh, Fanta Diallo. Sweet, Fanta Diallo. Ooh, ooh, Fanta Diallo. Fanta walking on the rainbow now. Fanta loving me on the burning rocks. Ka dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ. Ndị ọbịa anyị na-atụ anya ha awụchala n'ụtụtụ a. Ịmasị ọ na-abụ atọ ntị n'ala enwe ike nụrụ ikoro ndanda. Awụchago ha. Amami na-agwọta. Mana asị ọ na-abụ ekwe ekele ihu asaa. Nnọọ ndị ọbịa anyị. Una no dey hear Igbo. All right, go ahead, Say good morning to our audience. Ndewo. Nwaanyị ọma weli olu elu kwuo n'okwu kelee ọha na eze na-ege ntị nọ. Ọha na eze ekene m. Nnọọ. Afa m bụ Chioma Obi. Anyị si National Association of Nigerian Travel Agencies, NANTA. All right. Okay, Eastern Zone. Ndewo gaa n'ihu nna m okwu. Good morning, everyone. Okay. My name is Ayola Olatunji. I'm the Vice President of National Association of Nigerian Travel Agents, NANTA Eastern Zone. All right. Good morning, Owere. My name is Ufoke Yukeria, the Zonal Treasurer, Eastern Zone. All right. What is NANTA all about? Okay. NANTA is the umbrella body for travel agencies and tour operators in Nigeria. So we regulate travels in terms of registering travel agencies under that umbrella, and we make sure that our agencies, registered agencies, are trained and equipped to provide stellar travel services for our clients in Nigeria, and of course particularly we that we are in the Eastern Zone. We cover 11 states of the Eastern Zone, all the way from Edo, Delta, Anambra, Rivers, Bayelsa, Imo State, Ebonyi, Akwa Ibom, Cross Rivers, all like that. NANTA itself is over 50 years old. It's 5 decades and 3 years. That's 53 years. So it's a body that is well grounded. Okay. We are actually recognized by NCAA. Okay. That's the Nigerian Civil Aviation Association and Civil Aviation Authority. Yeah. Yeah. So it's a body that is grounded, and all our members are trained to provide services nationwide. All right. So do you have any office here in Imo State? Yes, we have the Imo State zone. We have the Imo State chapter. Okay. And that is ably manned by Mr. Victor Akwani of Avinops Travels. Okay. So if there are things that bother the populace, the public, you can reach out to Mr. Victor in his office or on his phone numbers. Okay, can you call the phone numbers? Okay, Mr. Victor's phone number is 0803 477 0811. I repeat it, 0803
477 0811. Ndewo anyị nwanne m nwaanyị na-ata Igbo ị nwere ike iji nwayọọ gburie ndị mmadụ ihe na nta pụtara ka ha nwee ike ghọta ya n'asụsụ ndị ebe ka ụnụ ya ụkwala Igbo gara gị ahụ gbakwunye ngere elo Igbo adara ya ahụ ihe mere bụ na ka ọ gasị wee kọwaa ya anyị bụ ndị na nta ndị na nta ji ike wee na-achụ sị na onye ọbụla bụ onye travel agency onye ọbụla nwee ụlọ bụ travel company ga-eme ekikwa sure that na onye kwụbala aka ya ọtọ ịghọta ndị travel agency karị mana nsogbu anyị bụkwa na ndị ọya bụ ha gbanye gị tiketi ọ bụrụ na ọ bụrụ tiketi ha pụtasị gị na ha ga-enye gị visa meanwhile ọ bụrụ ha nwa bụ ambassador ọ bụrụ ha nwa bụ consular so nsogbu anyị bụ ihe ndị a niile anyị wee sị mba na anyị ga-aga gburugburu 11 states make up Eastern Zone wee gwa ndị mmadụ na enwekwa association dịkwa etu a na-akpọ nanta biko na unu na-emekwanụ travel dịkwanụ shọ onye nanta ka unu use yọta ka ọ ghara ịba eme echi pụta itiwe mkpu na-erikwa ego go nke a mekwa gị nke ọzọ na-emere na-egwuola gị onwe onye so na eduru nwanne ya wee jee debe ya na desert hapụ ebe ahụ ndị na nta ama mmịa maka na ha ma n'ime ya ndị association awakpodo gị yọtago so ọnya ka anyị ji bịala ebe a then also ka anyị gwakwa ndị mmadụ na ndị Imo steeti nwekwa na nta chapter ebe a o nwekwa ihe ị chọrọ maka ihe gbasa travel na visa na ndị otu ya gị jekwuru ha enwekwa onye mee gị ihe ike sikwa na travel company ikwuo ya iwetala anyị proof anyị ewele onye ahụ anyị ya na ndị polisi alarụ ọfụma ịghọtago so ọnya ka anyị ji wee si ka anyị bịa ka anyị dịkwa sure na ndị Imo steeti ndị Owerri ma dat na nanta na ya enwekwa body dị etu a and let me come back to you, sir. How legit is this nanta you guys are talking about? As I said, nanta is over 50 years old and we have stood the test of time. For anyone that is going to be part of nanta, you have to have an NCAA certificate. And that is the ultimate governing body. NCAA certificate. So that's the Nigerian Civil Aviation Authority. So that's really the regulating body that regulates aviation in Nigeria. So you can then see it as it's a very legitimate body because we are recognized by NCAA, and so we have all it takes to actually provide the services we provide under that umbrella. So how can one get the NCAA certificate you are talking about? First of all, to have an NCAA certificate, you have to be a registered travel. You have to be registered under the CAC. You have to have a company that is registered under the CAC. That is Corporate Affairs Commission. And for you to be registered as a travel and tours company, you must have a shareholding capacity of 30 million naira. And once you are registered under NCAA, once you have your registration certificate, you can approach NCAA for registration as a recognized travel agent. All right. So can you call the phone number again? The phone number for Nanta Imo State? Yeah. Okay. You can meet the coordinator of Nanta Imo State, Mr. Victor Akwani, 0803 477 0811. Okay. Once again. 0803 477 0811, Mr. Victor Akwani. Okay, so let me come back to you, my sister. What assurance are you giving to our audience out there? Well, we can't say we are giving an assurance. Okay. But we want to tell you that if you partner with Nanta and you do business with Nanta members, you go to bed and sleep with your two eyes closed. Okay. Yes, because it's not the kind of partnering that you do and you say, oh, I don't know if this is going to scam me or not. They are certified members. We are certified members. So when you're doing business with us, you have a free mind
and you sleep very well, that nobody's going to scam you, because if any of such will come up, the association will take it up. Okay. So your last word before we call it a day. If you think about traveling, you have to think about planning. Nanta is not a scam. All right. So your last words, huh? Yes, traveling is easy. And if you're thinking traveling, think a NANTA accredited agency. Okay. So my sister nwanyi ọma ngwanụ gaa n'ihu. Onye ọbụla nọ n'Imo steeti mekekwanụ sure na unu yuzu onye NANTA. Okay, ha mekekwa sure. Mekekwanụ sure. Ọ dị ekekwa. Ngwanụ kparị ha akara ekwentị ahụ maka ndị ga-enwe mmasị. Okay, ị chọrọ ịbụ onye NANTA n'Imo steeti, ị kpọọ Mr. Victor Akwani 0803 477 0811. Ọzọ. 0803 477 0811. Ndewo, Webroya, thank you so much for coming, eh? Ndewo, sir. Webroya. Ka ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ. Anyị na ndị NANTA anọrịala n'ụtụtụ a. Nọrọkwa ebe ahụ agagharị maka na n'oge na-adịghị anya ọ ka nwekwara ndị ọbịa ọzọ anyị na ha ga-anọrị emekwala ngagharị. Kinduk Melody Band of Africa, the Grand Kokolo. Gini DJ Boy, Akana Kunkwa n'elu nkwa na Echo FM 100.7 Owerri.